di gị lelu bedi unu ji esi Ibonyi maka na ọ na-achọ ego ọfụrụ ego o wee tinye ya na lelele o wee legide wee lee bedi unu ji esi Ibonyi iwe ta ute wee dị n'elu wee bịa ka o si eghe ya wee Ibonyi n'ute na ana simenti na ana ọkpọkọrọ ị ga-ekwe nkịta ya alachaghị anya dị ya ịgbajikọ nwaanyị mmadụ ukwu ibu olubedi iji esi Ibonyi lee ịbịazie si ka isi ebe Ibonyi na ana ọkpọkọrọ ya ntị adọkwa ị na-apụ ala ka m na-ajụ ị na-apụ ala chai ike gwụrụ ịmakwa na ogwe ka gị na nwaanyị ga-esi na ọ na bed sef o jesi ọkọlụ gị ife ukwu ya fụrụ ya ka ị ga-edobe nwaanyị akpakịrịkwa na ihe anụwa even monkey style mara enye back style corner style roof style any style ọbụla dị n'ụwa ana m enye as long as na gị lelu bedi eji esi Ibonyi no more Ibonyi for you ị nara apụ ala ọbụgodị na ị na-apụ ala apụrụ ya bịa n'ebe bedi Ibonyi do chee ike gwụrụ mbụrụ bedi gị na nwunye gị lee na-agwaghị nwunye gị o bukata gị mgbe ike okwụlọta ịbịa ka ise Ibonyi n'ute ị na-apụ ala anyway ka dis girl atọgburu nwere onye ọzọ ga-atọgbu n'ụwa maka na ịfụrụ nkịta ọfada n'abalị afọ anụ ọfịa iberibe agbambụ etu udu si che na sorry can fix a lot of things. Sorry doesn't fix anything. Yes, it can only bring your emotions down and nothing more. Sorry don't fix a thing. I am sorry is not enough. Izuzuo isi mmadụ sorry ka ọ dụzie okay ọ dịrị okay. It's not okay and it can never be okay. A na-akọ eli so ị ga-ekwe ka esi eghe Ibonyi na n'ute anyway nwekwe ndị bido n'ute wee selu wee gote bedi mana o nwee ka ọ dị isekete na bedi isere n'ute nke a bụzi from frying pan back to the fire instead of from fire to frying pan ike gwụrụ nwere ife ma ama nnụ ntị ọdụkwa chai n'ime anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.